Nkwa ndị orie ayama, ndị orie na-eti n'ego. Awa igwe awa ọcha, awa igwe awa ji ogologo isi ngwu ede, isi ngwu na-eti n'ego ogologo. Nkwa ogbodile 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 ego ogologo. Nkwa egwu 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 na-eti egwu.